na mmadụ tụnyere na-alụsị na iji ego Igbo iji Igbo wee kwụ ụgwọ ekene ịbịa m kpesala obodo kere na mana enge m ntị abịakwala n'ebe a setụlụwa kesi iset ya efri Igbo nwere Igbo alụsị ya egwu anyị bụ Igbo ebe a binye a ejesi a na-ekpuchi n'afọ nwaanyị n'anya ọra na eze azụ Igbo anyị bụ ịma nọ ife ekwu ka a na-eme ịma nọ nwee mgbe omenala Igbo abụrụ ịbịa ọba anyị n'obodo achụba aja ka esi n'obodo wee chụsịa si na nke esi wee igbupu dọpụ aja ha abụrụ wọ omenala kịta Igbo bụ ọ onye nwezi ebe ọ na-egosi ga-abịa ịpụta n'obodo asị na nnụma ebie na omenala ba Igbo na asị ana omenala ejide onye Igbo si ọbụla wee chụwa dị aja ebe a na ọ ga-akwụ ana eme 50,000 omenala Igbo a na-eme so ka o si mana wee mgbe dị gboo na-egbo si wee sị gboo nke gboo right nwee ebe way kreti na ya na-achụ aja Igbo like Igbo o nwee ya ife na-asị dịka bụ aja na ọgbanje vidio a gwa akali anyị ogori igbu obinobi nwada gbasara ebe Igbo gị na ndị obinobi gbasara vidio ịdọkọtasị na-eme ebe na na ịchụwa aja ebe a na ị gbasara ga-akwụ faịlụ 50,000 ọ abịa na ọ na-aja ụwa agala aga na ka onwe a ka si isi wee dọbịa ụdị ya ọ bụghị na-adị anyị ebe mma anyị nọ ka a na-adị ndị ọzọ mma beti Igbo bụ Igbo anyị bụ Igbo ka anyị fụ nwaanyị n'anya fụ omenala anyị n'anya respekti omenala anyị Igbo Igbo karịrị vidio anyị na-ele vidio ka a na-eche ya Igbo ga-ekene m ka ị wee chụọ aja onye ya abụọ chụwa aja chụsịa na-adọrọta aja ka ọ pụọ sị hey come back bịakwabulu aja mmebọ ịghọta mana ịchụwa dị aja chụsịa ebupụta mma like ka vileji ọbụla nwee ife a ịghọta ka omenala anyị na-ataba vileji ọbụla nwee distance at least nwee ebe ya bụ ịchọ chụsịalụ aja ọ kwasịalụ gị ibu ọ nwekwa ebe a na-adọwakwa ibu ndị mmiri iche nka ya egosi unu nke a mana nke a bụgodu fụ ọgbọ na uke aja gbasatalụ ndị akari ogori menli uke abụọkwa be nna m nọ okenye a ife ọjọọ ehe so ebe anyị nọ bụ naanị Ọkịja ị na-ege ntị ebe anyị nọ ife a ka anyị jekọ unu na-anya dizaịnụ si ihe dizaịnụ ọ kpọchiri anyị dị ife a mana akụsịrị ya fụlawa efu ya na akụsịrị ya fụlawa ị na-abata ọ dịka ị na-abata paradise nke a nụnwa bụ egwu igirigi ọgụ ya abatanugokwa m ụdị ebe a na nlọ abatanugo m ụdị ebe a na nlọ ọkwakwa unu fụfụ ife si eme ọkwa unu fụ ka ọ dị unu bata ọ na-adịba ka gadin ịfụlọ flawa pa a na-akpụ ya flawa alụsị ọ dị isi nke a bụ dinin ị na-afịa na-eye dinin amara ya akwa nke ndị ọcha na-akpọ dinin ya ukwu ugiri fa na-akpụ ya dinin fa ịfụ ya ebe a ka a na-abịa achụ aja ọbụla bụ aja ọsọkwa ọnya bụla ndị mmadụ tụọ ahụ na-alụsị na mmadụ tụnyere na-alụsị na iji ego ihe eji wee kwụ ụgwọ ịbịa kpesala obodo abịakwala n'ebe a setụlụwa kesi iset ya efri ọ nwere alụsị ya egbu ebe a binye a ejesi ya ọgwụ ebe a na ndị ikenye ndị ichie ịghọta anọla ebe a gwọ ọrụ ha ọgwụ straight ahead agwa ka m na-abata ebe a agwa na mmụọ nọ ebe a kalị ọkwụ na afịa ngwa ka ebido n'ebe a nna ichi weta ife ngwa idozi ebe m kwụsị maka ịma na-asị nọ ndị nwa ana ka wee malụ aja London iche aja America iche as far as na nwere ihe mere ya adịghị mma ebe nga abịa godo ma ọ bụ na agwọchara ọgwụ abịa kpuo ya n'ihu anyị jụọ anyị si kpuo ya ka ọ ya adị o nwere mkpu o nwere alụsị mkpu ya nwekwa ụlọ asị ya so kedu aja ndị mmadụ chụsị ya achụ o juru ejunu azụ niile afa nke a bụ aja ebe aja niile kposa nga ka a na-ekpu ya bụ ihe ọkwa ụnụ fụrụ ya nke a bụ mkpu ya mkpu ya n'afọ anyị na-achọ ka enwe ọfụkwa ga-esi ụlọ asị bụ eze alụsị Ọkịja ya alụsị niile nwaanyị niile dị n'Ọkịja ebe a ka dị kpata ọ na-abụ onye nwe ibi ebe a nga bụ ụlọ asị ya ụlọ asị ọgwụ alụ nlụsị alaghị ọlụ kpuolo gị ọgwụ ọ dara ọgwụ okpu ma ọ bụrụ nke masịrị gị ebe a ka ya abịa ikpu ya egwe ntụ ahụ dị ka ọ ya dị free ịfụbachi dị mma ọ nga ka ọ ya bịa rụchọrọ anya gị mandeti ọ dịghị ntụ anyị bịa were ego ọ dịghị ntụ anyị si gba gị bịa were ego
so ọsọsọ gị nwa na-enekọta ebe a ka ọ nwee ndị ọzọ na-enekọtakwa ya iche anyị ma na ọ na-adị n'elili okay agụrụ ya agụ ndị na-ene ya anya yes ọ bụ na nna gị maọbụ nna gị nwere nkwanyere ikwu na ntụ esi wee hibe ya bụ ihe ịma na ihe eso na ya nna m na many people ha rụchiri ebe mmadụ ịsaa so na ọ dị ka ha bụ isi na ya na mgbe ndị uyi na mgbe mbụ so ha niile nwekwa right ebi ebe a mmadụ niile abụkwa ndị etu anyị si nwee nleli na nna m si banye na ya ndị ọzọ niile nwekwa right ebi ebe a yes and ndị obodo ọzọ nwekwa ike ịbịakwa ebe a gbuo aja fọ ọga ọfụma ndị obodo ọzọ anyị abịa nwe ebe a ntu ahụ ha bịaba ha ya agba anyị kwuo ndị nwaanyị gba ndị nwaanyị ọwala anyị agụghị ha mmụọ ịghọtago a na-ekpekwa ikpe ebe a ndị ọdịnala niile emekwa mitin ebe a ife m na-agwa ụdụ so olumosu na mma akpọzi ya traditional court ndị Igbo ife ebe atụwa adọ ọgbakọ mmụọ uju a n'oyi ọ dị nnọọ ndị ịnya na ebe ala alụbazi ya ụlọ mgbe ọ bụrụ ụmụ Igbo nwekwa na ife na-eme anyị sometimes na ya ha value ife anyị nwe ị na-ege ntị anyị nwee value ife anyị nwe sometimes ọ na-afịa anyị na-achọchasị ya n'oyibo so mma like ka eze Chinweta ife ka ọ kọwakwala anyị flawa niile adị ebe a kedu ife ọ na-alụ ihe gwa m flawa niile ihe ọ na-alụ ọkwa mmadụ o jechara n'elu jana ọ mmadụ dozọrọ flawa onye zọrọ flawa a n'ozi ya o jechara mgbe ahụ ọ na-alụbu ụmụ ọrụ kapịnta agwụ isi na-enye nsogbu mgbe ahụ ma akpọ na agwụ isi ma bụ na nwere ka o si eme mgbe ahụ ebe a ka ọ na-adị anọrọ mgbe ahụ ọ na-agba ojekwa nge ndị mmadụ ndị rụsịrị ụlọ obi natasị nke ha nọ ọ ga na-azụ ya ọ na-azọsi ya ebe a nga ka ofu nwoke bịarakwa chụọ aja chụsị ya aja jụọ ihe ọ na-alụ ọkọwalị ya disa ndị atọ ụbọdụ ọ nọ Ọnịcha kịta ọ na-emekwa biznes ama m ka level biznes ya dị na-eme ọfụma so nọ ya zọrọ ya oluba 3 weeks o ji wee ya adịghị abịazi dị ụtọ n'ọzụbago afịa kịta mmụọ enyegwu ya ọrụ ọ na-asa afụ mmụọ sị ka o nyezie ya ọrụ ka o rie ife ọrụ taa ngwa na ụnụ n'anya ụnụ na-afịanụ ebe a na-abịa ekpu aja enwe ụdị ife a ụzọ nke anụnwa bụrụzia the men ihu ani Okija ị na-ege ntị so ka m jụọ ya kịta ife m ebe anụnwa so kedu ife ebe a the men ihu ani Okija ọkụ ya ebe a ka a na-enye nri ka ebe a ka a na-enye ibe ọ na-elinu ọ daa n'ọgwụ ekpu ọgwụ ahụ ọbụla a na-egbu efi na-abụ ebe a ka abụ nke ndị ọdịnala niile na-eweta ego iwu a na-egburiri ya o ji eme ife ọ na-eme yes wow so ọra na eze daalụ na ama ekene m unu kwuru si wee sonye anyị na program anyị mee ebe a ị na-ege ntị unu chọọ fon nọmba onye anyị na-ekwu maka ya fon nọmba ya dị na description ebe a ịkọpịrị anyị kpọọ ya afịa bụ ihe Chinweta ife obi gem nke ọbụla ị chọọ wasapụ ya ịchọ ịkpọọ ya akpọọ nke ọbụla ọ na-aga ị na-ege ntị thank you for joining us and biko gbaa mbọ fụ niile share this video ị na-ege ntị na-eshare this video so ka ọ das fia ịbụrụ onye Okija make sure na share this video maka ọ na obodo ụnụ ka nọ promote your culture ịghọta promote unu culture ndị Igbo na ọha alụ so ngwanụ Igbo mma ka nchụ a na-aja nke nnọọ mmadụ ka m